Onye ji aha otu All Progressives Grand Alliance APGA azọkwa onyeisi ala bụ ọkammụta Peter Umeadi ekwugo na mmadụ itinye ọdịmma nke onwe ya n'ọchịchị bụ ya bụ nsogbu ala Nigeria nwere. Ọkammụta Umeadi mere ka amata nke n'oge njem Ekene isi ha daalụ nọ ọ gara na nke otu jikọrọ ndị bụ President General n'obodo dịgasị iche iche na Anambra steeti akpọrọ APPAS bụ nke ha nwere n'Ọka. Queen Anibog gara ya bụ mmemme ma wetara anyị akụkọ n'uju. Ya bụ onye ji akara pati APGA were azọ ọkwa prezidenti nke ala anyị bụ Nigeria ya na ndị otu ya kwuru na APPAS bụ otu izizi bụ ndị bụ ụzọ wee kwado ya na azọmọchịchị ya wee kwuo na ọ bịara ikene ha maka nke a. N'iweta ụsa nye ihe ndị ahụ na-echere obodo anyị bụ Nigeria aka mgba dịka enweghị ezi nchekwa, ọkammụta Umeadi kwuru na ihe gbasara rule of law na separation of power na ikpekwa ikpe nkwụmọtọ bụ ihe a ga-eso n'ezi usoro ya iji wee hụ na enwetara ezi ọchịchị. Ya bụ onye na-azọ ọkwa onyeisi ala anyị a kọwara onwe ya dịka onye bugoro akara eji mara APGA na Nigeria. Ọ kọwakwara otu ya bụ pati si wee bido njem ya wee kwuo na APGA bụ otu ihe ịrịba ama nke ndị mpaghara ọdịda anyanwụ Nigeria ga-eji wee wepụta ebumnobi ha maka inweta onyeisi ala Nigeria. Na mbụ n'okwu ya, onyeisi izugbe nke APPAS Chief Omeife Omeife dịka ọ na-anabata ọkammụta Peter Umeadi kọwara mbọ otu ahụ gbagoro iji wee mee ka ya bụ onye sonye na ndị na-azọ ọkwa ọchịchị Nigeria. O kwere nkwa na otu APPAS nke South East ga-eleba ya bụ ihe gbasara inweta onyeisi ala site na pati APGA. Na ntụnye nke ya, onye bugoro President General nke ụmụnze Brother Chris Ama kwukwara na oge erugo mgbe ndị South East ga-eji wepụta onye ga-abụ onyeisi ala Nigeria wee kwuo na ọkammụta Peter Umeadi nke APGA abụgoro onye kwụrụ ụgwọ ya nke ọma na steeti Anambra n'oge ọ bụbu ọkaikpe nke steeti ahụ wee kpọkuo ndị mmadụ ka ha nyere aka wee mee na ebumnobi a bụ ihe pụtara ihe maka ndị Igbo.